Chukwuma Soludo nke Anambra Steeti ekwupụtago nkwụ tụkwasị obi o nwere na ihe ndị a na-eme na mpaghara South East Nigeria ịtụ alo wepụta ihe ndị e nwere iji weghachi ugwu South East azụ. Aka na-achị steeti ekwupụtara nke anụnwa na mmemme Igbo Day nke afọ anyị nọ n'ime, nke ndị kpọkọtara ya bụ ndị Ọhaneze Ndị Igbo Worldwide. A mere ka amata na ihe niile kwere omume ma ọ bụrụ na abịakọta ọnụ. Ka e wetara gị akụkọ a n'uju ya. Ya bụ mmemme were ọnọdụ na ama Michael Okpara nke dị n'Enugu, bụ nke isiokwu ya bụ "Igbo Kunie". Ya bụ gọvanọ mere ka amata na ndị ndu South East bụ ndị kwadoro ya bụ otu eji mara Igbo, nke onyeisi ha bụ Sinetọ Emmanuel Iwuanyanwu. Ọ kpọkuru ndị Igbo ka ha gbaa mbọ kwado ya bụ otu. Ya bụ gọvanọ chetara oge ndị gara aga eji wee mara ya bụ mpaghara, dịka n'oge mmadụ dịka Dọkịnta Nnamdi Azikiwe, Dọkịnta Michael Okpara, Chief Chukwuemeka Odumegwu Ojukwu, Akani Ibiam nakwa ndị ọzọ, ma gwazie ọhaneze ndị Igbo ka ha gbaa mbọ na-edu ma na-agbazikwe mpaghara a iji wee hụ na ewetara ndụ ọhụrụ na ya. Ka ọ na-ekene ndị ọhaneze maka ọgbakọ ahụ, Gọvanọ Soludo gwara ndị Igbo ka ha gbaa mbọ na-elegara ọdịnihu nke mara mma anya ma nwekwe mbawanye n'ebe o metụtara nchekwa. The Southeast, I need a long-term perspective plan. Anyị kwekọrịtagoro ebe anyị na-eje. Coincidentally, Ọhaneze, you have a role to play. Ka anyị malụ, with the help of Ọhaneze, with the help of our professionals, anyị echebe echiche etu kedu etu ife a niile ga-esi wee dị. N'aka nke ya, aka na-achị Enugu Steeti, Peter Mba, kwuru na omenala Igbo bụ nke a ga-echekwa nke ọma iji wee hụ na e nwere njirimara Igbo ma nebakwa anya n'ihe ndị ga-eme ka a na-enweta ego na mpaghara a. Onye gọvanọ nke Ebonyi Steeti, Maazị Francis Nwifuru, onye a nọchitere anya ya site n'aka onye osote ya bụ Princess Patricia Obila, kwenyere na njikọ a nke ndị ndu South East bịagoro ga-eweta mbawanye na mpaghara ahụ. N'aka nke ya, onye President General nke Ọhaneze Ndị Igbo Worldwide, Chief Iwuanyanwu, wepụtara ọtụtụ ihe ndị eji magasịrị ndị Igbo ma kwuo na ha nwere nkwenye nke ọma na otu ahụ ga-emepe mpaghara South East nke ọma. Chief Iwuanyanwu gwara na ha dị nkwadebe ineba anya na azụmahịa dị iche iche nke na-awanyite na ya bụ mpaghara South East iji wee hụ na etinyere ya n'ogogo dị elu. Ya bụ mmemme bụ nke a nọrọ na ya wee gosipụtakwa ihe omenala na ihe ndị ọdịnala bụ nke ndị Igbo si ebe dị iche iche wee bịa nọ na ya.